Si
Umoja melozu bele gume nwere iwe ọbụ nwe onye nwa m nwa nnukwu olise John nwa m wee mene mwe mbarasi nwa m nke mene mwe mbarasi ayiwe kojú ọnụ ni wee naba nsube ebe m woo ayo wee na-ekwu wee nọzọ ọgaranya maka ụtọ n'elu ụwa anyị ọgaranya maka ife nnebe oliso ọgaranya maka wee nọzọ wee nọzọ ka anyị wee gaa ọgaranya maka ụtọ n'elu ụwa anyị ọgaranya maka ife nnebe oliso ọgaranya maka wee nọzọ wee nọzọ ọgaranya maka ụtọ n'elu ụwa anyị ọgaranya maka ife nnebe oliso ọgaranya maka oya zike haba ụmụozi arọ na-abụ m ihe mere ịtọ ndị ọkụzi uwe zie m ozi kedu ibe na-ekwu asị na John Nnebe Olise chịpụ ugo eze m wee jụọ kedu ibe ochi bazi na ochi na obi ọfụ ọkụ ụzọ ibilibi ọgada igwe ndị igwe eze ọgala gidi ọfụ ọnụ na-azụ igbo niile obi ofu obi igwe ndị igwe John Nnebe Olise agịdị ịba mara ụlọ ọgwụ Nnebe eze nkotonko nyili mkpuchi John ya na-egwuo na-eme Nnebe John ndidi mara obi gwe na-aghọrọ ya aghọ John anụ ka ideyi na-asọ mbọsị eke nsọ John agbala ka e na-egwuru onye ogwu John nwa m woo nwa Nnebe Olise nwa ọkụzụ igirigwe obodo ọkụzụ igirigwe anịnụ ọkụzụ igirigwe obodo John igirigwe ọgada John igirigwe ọgada igbo igirigwe ọgada haya hayo eberebe fue nemuwe nna m ebe ọ bụ na John Nnebe Olise chịpụ ugo eze ịbụ ọzịa n'ozi ememe nsogbu iko alikuru ebu ozi nwanne m bụ maka chi ya ihe o ji ijite ọkụ ebu ozi nwa adụ egwu na adụ ebe ebu ozi ụmụnne m ozi ememe nsogbu iko John Nnebe Olise anụ a na-atụ na-ama ọkwa oke osisi na-ebu n'ezele anya John ọ bụ na John abụrụ onye igirigwe a ụmụnne m ma ndị mmadụ eweli gị ime pepe sup John eberebe bụ nwa nzukọ igirigwe obodo John igirigwe obodo ọkụzụ igirigwe obodo John igirigwe ọgada igirigwe ọgada John igirigwe ọgada hayo ekene dịlị m uchi emenike nwe inyi n'Enugwu ukwu emenike nwe inyi n'Enugwu ukwu ka ọdụ na-akpọ eze ọchịla zụwa nke izizi n'Enugwu ugwu ọchịli ana m achọ ezi oyi mụ CNF agịna ochila zụwa nke ọba niile ka ọ bụ na-akpọ Afansa nwoke obi ọma bịa onye bụ managing director CNF Motors Nigeria Limited John Nnebe Olise na oyibo na-enye akwụkwọ
obodo na-echi eze ma ndị oyibo na-enye akwụkwọ John na-emezie na ga-enwe reconciliation ọgwụnọgwụ a na-atọrọ ụtọ tọkọta ya ale ọgwụnọgwụ dozi ụzọ si ogwu emezi ebe dozie alụzi Nnebolise ga-enwe reconciliation n'ikpeazụ ahịhịa nwanne enwe nwanyị mma ọkụzụ igirigwe obodo John igirigwe ọgada igwe igirigwe ọgada igirigwe ọgada olumeze omelọra na nna m ugombe niile omeleze omelọra n'inya omeleze omelọra n'inya igirigwe omeli onye na-emela ọra ka ọdụ na-akpọtụ omeleze omelọra n'inya igirigwe omeleze omelọra n'inya igirigwe omeli onye na-emela ọra bịa ka imeli m nke mụ omeleze omelọra n'inya melọra bịa meli omelọra n'inya igirigwe omeli ebe ibudo melọra nwee na-ekwu Chief Silibesita Udoji Okeke Zabo Silibesita Udoji Okeke Zabo melọra na Anamu niile ya na-atụbu ugo n'ọrụ ya na-atụbu ugo n'ọrụ mejide n'ọgwa melọra bịa yili m ka mma ahịa oyo ya bụ melọra si na Royal Family ibe Ogbuebi na-ekwu Ogbuebi Okeke Zabo nya mgbe odogwu onye mmụọ ozo dị imebi ya onye mmụọ ozo dị ndị ọrụ meji ya na ya bụ Okeke Zabo ọlụlụ ọlụ ji ọlụkwuru ụlọ a na-akpọ ọkụ agba ọbụla ibe gbalịghalị na Anamudesa Silibesita Okeke Zabo eze omelọra ka ọdụ na-akpọtụlụ ibe ọnụ ya bụ Silibesita nụlụ ọmalịcha nwaanyị a na-akpọ Iyomu ọ nụlụ ọmalịcha nwaanyị a na-akpọ Iyomu Paulina Udezu Okeke Madam Ochilozuwa onye bụ isi eze okwu na-eso Madam isi eze na-eso okwu na ọdụ na-akpọ gị di na nwunye dị mma bụ ebili n'udo mbochi ochili Iyomu na Anamu eberebe bụ Ochilozuwa ahịa oyo mbochi ochili Iyomu n'ọrụ mejide na Anamu ọ dị ka ebe igwe na-agbawa ọbala ya bụ melọra lụrụ ndị bewu na akwụkwọ ọlụlụba praịmarị skuulu na nkịtị nkịtị ibe melọra mere na Anamu eri ike imilikiti ndị iyi udu ndị ọrụ ma obi jeli Lagos o luru na Lagos wee bido isiala ibe abịa ozi m kelee Charles Nwabụ na nne mgbọrọgwụ Anamu niile bi ya iwe Chibigodi nwe eze nwa tie isi mmiri na-aba na n'odogwu nwanne dị na mba ka Anamu ozi m kelee Emmanuel onye je ekwe ọgaranya nwata na Anamu memba Anambra House of Assembly Honorable Emmanuel nwaonye je ekwe ibu unu mere Anamu ka o mere ike
ozi m kene chief Sunday Ekwensu iyi mgbulugbulu na anam ukonu niile iyi ndị dị alụla lebo chief tasi nwe ịgbanugo ka tasi ịgbanugo ka bụ na ọdụ na-akpọ gị Shadon ozemene nsube Shadon nke dị anọ ozemene nsube akwatu egwu na anam ndị na-akpọrọ nke mbụ onye a na-agba ma na-ebegwu nwere ihe ọ na-eme akwatu egwu arọde ga-edulaga ma onye nsube George Nwokoye ka ọdụ na-abụ ọnwa na-anamụ niile George Nwokoye ka ọdụ na-abụ Honorable Joseph Nwobidike bịa onye bụ spika Anambra West niile Honorable Chief Rafael Okeke ndị aka ji ugbo na Anambra ọzọ Chief Rafael Okeke bịa ndị aka ji ugbo na Anambra niile former chairman Anambra West Council niile dị mana ọchịlị mma n'oge ọchị n'ọzọ Dominic Okwuogwu dọsta ọdụ na-akpọtụ ụmụ eze aka onye nwere agwụ bi ya Ekwensu ndị nwere agwụ n'ala ayaka ndị a na-akụ egbe niile ayo Chibuike Egwumeko obi ya melara na mụrụ ikedi melara na mụrụ ibi ya onye mụrụ omelara dịka ọdụmụ Olumuchukwu jekwu nwanne ja Stainless nwoke ọma omeka nne ya n'ọrụ mara m omeka nne ya nna m nweba nna m obi ya Stainless nwoke ọma ọdụ na-akpọ Joseph nwa agbata ọdụ na-akpọ gị bịa nna bụ enyi na nna m duka ya na bụ enyi na nna m dịka ọdụ na-akpọta ụlọ Chusu Mary Nwachukwu oyimu Chusu Mary Nwachukwu ọdụ na-akpọ gị Chairman Anambra West Transition Council Honorable ọdụ na-akpọ gị ka ị bịa Chusu Mary Chusu Mary Bọọlụ nwa ike bịbịa Bọọlụ nwa nke dị ọdụ na-akpọ gị osimiri atata na anam nke omebia ahịa oyoyo eberebe bụla na-eburu na nkịtị yabụ melara na nọnwa anyị na-ekwu melara kwana nwanne chi na-edu ọkọ mkpọ okwulọra na nna m niile duka okwulọra na nna m ụdị ọfụele m nke m nwa m chi na-edu nwanne omelara bịa omelara dị Paulina Okeke ịyọmụ isi eze okwu na-eso okwu ọbagike na-abụọ madam ọchịla ọzụwa
madam ochila zụwa bịa ka ichila anyị zụwa ochila zụwa madam bịa chila anyị zụwa olugbo melon madam ochila zụwa na nna m onye na-echila ụmụ zụwa melora bịa ka imeli m nke mụ omelora bịa ka zikelu bịa tieli m mgbe ayo melora niile eji omelora nwanne Chinedu na ọkọngwọ n'ọchị melora bịa ka imeli m nke mụ ọgbọdịgbọ nke na-anụ iyom isi eze na-eso okwu isi eze na-eso okwu na nna m niile eberebe bụ onye nzuba na m odezulu onye kwulu omelọra igbo na-eme balese nwa m bibia ya dazula ndụ gị gakwani na ego oyibo ibe na-ekwu bụ na sistema bigo ọha ije balese nwa m na daba nzube ka ije nọdụ na sistema bigo ọha ije ayiyo ndụ gị gakwani na ego oyibo Sunday eberebe bule na-eburu na nkịtị na-eburu na nkịtị oru miliana tara ata n'ụgbọ ego melora bịakinere m nke eri mmazi bụbalụ n'ụbụrụ anwụ na nụrụ m n'aka omelora bịa ga-emeli m nke ezi omelora eri mmazi wee bụbalụ n'ụbụrụ anwụ na nụrụ m n'aka ayo egwu na-etile ana na-etile enu enu ahụ